Soche otu kọmitii nchere oge okpuru ọchịchị Orumba South bụ Prince Nivan Uchendu bụ onye nke gagoro n'ihu wee nye onye arụpụtara ọhụrụ dịka igwe nke obodo Ihite ya bụ akwụkwọ asambo ezinnabata bụ Chief Timothy Okwudele Efuronwa. Onye nta aka anyị bụ Joseph Egbocha nke wetara anyị akụkọ ndị nke so ya. Bata ndị obodo Ihite bụ ndị bịara kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya iji gosi ya onye ha rọpụtara dịka onye ga-arịgoro n'ọkwa eze ọdịnala ya bụ obodo. Ka Prince Uchendu nọrọ kene ndị obodo ahụ maka ịgbaso amụma udo na nrọpụta ha rọpụtara maka onye ga-anọ n'ọkwa eze ọdịnala ya bụ obodo ma kwuozie mkpa ọ dị obodo ndị ọzọ dị na ya bụ mpaghara bụ ndị ga-eme mmemme nrọpụta maka onye ọkwa eze ọdịnala n'iru ịgbaso nzọụkwụ ndị obodo Ihite. N'ikenezi onye ji ọkwa President General nke Ihite Development Union maka inye aka hụ na ya bụ mmemme nrọpụta maka onye eze ọdịnala bụ nke gara nke ọma. Prince Uchendu nọrọ kpọọ ndị obodo Ihite okwu ka ha jikọọ ọnụ n'okpuru ya bụ onye arọpụtara dịka igwe maka mmepe. N'igosipụta ya bụ nwa amadi arọpụtara maka ọkwa eze obodo Ihite nyegara onye ji ọkwa Transition Committee Chairman nke Orumba South ka onye ji ọkwa President General obodo Ihite bụ Maazị George Mmadụ, onye kọwara ka ya bụ mmemme nrọpụta siri gaa siriri were kọwara na ya bụ nrọpụta arọpụtara Chief Efuronwa bụ ekpere azara nye ndị obodo Ihite ma yọzie Chineke ka onye ya amamihe oge ji weta ụsa nye ihe iche aka mgba ndị ọzọ dịrị ya bụ obodo. Na ntụnye nke ya, onye jibu ọkwa onye isi oche ọchịchị ime obodo Orumba South bụ Chief Cyprian Okereke nakwa ezigbo nwa afọ obodo Ihite bụ Chief Ikechukwu Nwankwọ nọrọ kọwaa Chief Efuronwa dịka onye gosipụtagoro ịhụnanya nye ndị obodo Ihite site n'iwe ndị mmadụ n'ọrụ. Ndị ọzọ bụ ndị obodo Ihite kwuru okwu na ya bụ mmemme gụnyere Maazị Lazarus Eze, Oriakụ Ndidi Amaka Ụgbọaja na Maazị Ifeanyị Ezuru kọwara na ya bụ nwa amadi arọpụtara maka ọkwa eze ọdịnala ha bụ onye ndị mmadụ chọrọ achọ. N'ikenezi ndị obodo Ihite maka ịhụta ya dịka onye tozuru etozu maka ya bụ ọkwa eze ọdịnala ka Chief Efuronwa nọrọ kwe nkwa ịgbanị maka ọdịmma ya bụ obodo Ihite site n'Ụmụnze nke dị n'okpuru ọchịchị Orumba South. Abụ m Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.